Ogwu General Hospital Ifitedunu na kansụl ime obodo Dunukọfịa nke Anambra State bụzi ugbu a Nnamdi Azikiwe University Teaching Hospital na Youth Annex Ifitedunu. Onye isi oche otu kansụl ndụmọdụ ihe gbasara ahụike nke na Youth, Dr. Ogwu Ezejiofọ mere ka amata nke a n'oge ọ na-ekwu okwu n'oge inye nlekọta ahụike n'efu achịkọbara site n'aka ngalaba ya bụ ụlọọgwụ na-ahụ maka ahụike ezinụlọ na General Hospital ahụ. Onye nta akụkọ anyị bụ Chibụzọ Okoye kọrọ akụkọ a n'uju. Dịka dọkịta Ezejiofọ mere ka amata, onye isi ụlọ ọgwụ ahụ bụ dọkịta Joseph Ugbaja na ndị ya na ya si alụ ọlụ tụpụtara atụmatụ iwugharị ụlọ ọgwụ ahụ dị n'Ifitedunu ka ọ bụrụzie Nnamdi Azikiwe University Teaching Hospital. Dr. Ezejiofọ gara n'ihu kọwaa na Nnamdi Azikiwe University Teaching Hospital bụ nke tozuru etozu ma nwee ihe niile a chọrọ na nnukwu ụlọ ọgwụ, ma kwuo na ya bụ ọgwụ inye ọgwụ n'efu nke ha bịara n'Ifitedunu bụ otu ụzọ ha si enyere obodo aka. Onye bụ onye principal medical officer nke ga-elekọta ụlọ ọgwụ Nnamdi Azikiwe University Teaching Hospital Ifitedunu anya bụ dọkịta Tochukwu Nweke gwara ABS na ha nwere ndị dibịa oyibo mara nke ekwe na-akụ, ma kwuo na ụlọ ọgwụ ahụ ga na-eneta ndị Ifitedunu anya nke ọma, tiekwere obodo ndị gbara ya gburugburu. Na mbụrụ ka onye eze ọdịnala Ifitedunu Igwe Dọkịta Emeka Iluno gosiri obi aṅụrị ya maka ya bụ mmemme, ma kwuo na ndị Ifitedunu ga na-akwado ụlọ ọgwụ ahụ iji hụ na ha lụrụ ọrụ ha nke ọma. Otu n'ime ndị litere elele na ya bụ inye ọgwụ n'efu bụ Oriakụ Obioma Ilochi kenere ụlọ ọgwụ Nnamdi Azikiwe University Teaching Hospital maka ya bụ atụmatụ ha tụpụtara, ma kwuo na ya bụ ọgwụ ga-abara ya uru ọkachasị ugbu a ada afụzi ịga anya na obodo Naijiria. Cheta na ọdịnsenso a ka ngalaba Department of Family Medicine nke Nnamdi Azikiwe University Teaching Hospital Nnewi jekwara nye ọgwụ n'efu n'obodo Ụmụnya nke dị n'okpuru ọchịchị Oyi, bụ ebe ha nwekwara obere ụlọ ọgwụ ha site n'Ifitedunu nke dị n'okpuru ọchịchị Dunukọfịa. Aha m bụ Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.